ana m anabata onye ọbụla n'ọgbakọ nke a dị oke mkpa dị ukwuu nke nna anyị Kumuyi na-akwado, nke na-ebubata oke ibube nke Chineke, nke na-ebubata oke ike nke Chineke. Ọ bụ eziokwu n'ezie, anyị na-ekele Chineke maka ihe o meworo n'oge gara aga. Anyị na-ekele Chineke maka ikwesị ntụkwasị obi ya nye ọgbakọ a. Ama m n'ike Chineke ezutewo gị. Chineke bụ onye kwesịrị ntụkwasị obi wee nye mmụọ ọbụla. Biko, ana m arụgide gị na-akwagide gị ji sonyere anyị n'ozi ọma nke Pastọ Dr. W.F. Kumuyi. Ọ bụ onye na-agbasa oziọma nye mmadụ niile, ọ bụ onye na-agbasa oziọma nye mba niile. Oziọma emetụwo mmadụ dị iche iche aka. Dịka mmadụ amara na nke osi siri m ezigbo ike ime chekwa na ọwụ ihe m na-eme ga-eme m nweta oke n'alaeze Chineke. Echekwa m na ọwụ ihe ọma m na-eme ga-eme m nketa oke n'alaeze nke Chineke. Mana akwụkwọ si ekwu na onye ọbụla emeghewo ma onwe ezigbo onye toruru oke nke Chineke, onwekwa onye toruru ọbụladị ebube nke Chineke. Chineke mekwara ebere, m bụrụ onye azọpụtara azọpụta. Ana m ekele Chineke otu o siri zọpụta m ma nye m amara ịnọgidesi ike n'okwukwe nke Chineke. Chineke mere ebere kemgbe m jiri nweta oke ihe ukwu a Chineke mere m, ndụ m agbanweela. Enyi m, biko ana m arụgide gị na-akwagide gị ka ị na-ege Pastọ Dr. W.F. Kumuyi iwe zute otu Chineke ahụ nke metụrụ maka ọ ga-emetụkwa gị aka duba gị na ndụ ezi omume. Lee na amaokwu 22, ma mgbe nwa okorobịa nụrụ nke a, o wee laa na mwute. Ọ pụghị ime nke a. Lee nwoke a na-agbakwuru Kraịst. Olee ihe dị mma m ga-eme ka m wee nwee ndụ ebighị ebi? Achọrọ m ime ihe niile m ga-eme ka m wee ruo eluigwe, ka m nwee ndụ ebighị ebi. Gwa m ihe niile, ihe ole ị gwara m anọ m na njikere ime ya. O chere na ya nọ na njikere, mana ọ nọ na njikere n'ezie. O chere na ya dị mma, mana ọ dịghị mma n'ezie. A gwara anyị na ọ gara na mwute n'ihi na o nwere akụrụba buru ibu. Ọ pụghị iso Kraịst. Ka bụ ihe na-egbochi ọtụtụ mmadụ taa. Ha adịghị elekwasị anya n'ebe Kraịst nọ, onye pụrụ ịgbanwe ndụ ha, onye pụrụ ịnapụta ha, onye pụrụ ime ka ha nwere onwe ha. Ha adịghị elekwasị Kraịst anya, onye pụrụ inye ha amara na obi ebere na ịhụnanya na mmasị nke ga-eme ka ha mee ihe kwesịrị ka ha mee. Ha adịghị elekwasị Kraịst anya, were ya dịka onye nzọpụta, were ya dịka onye ọzọ atụrụ ha. N'ihi na ihe ọla ha nyere onye ogbenye, Kraịst pụrụ inyeghachi ha azụ ihe niile. Ndị dị mma, ndị ikom, ndị na-adịcha mma n'ezie, ka bụ ndị anyị bụ ụmụnna m nwoke na ụmụnna m nwaanyị na ndị enyi anyị. Anyị chere na anyị dị mma, mana anyị adịghị mma n'ezie. Ọ naanị mgbe anyị bịakwutere Kraịst, anyị were okwukwe anyị tinye na Kraịst, ihe a niile na-adịghị na ndụ anyị, onye nwe anyị ga-eme ka anyị nwetazuo ha niile. Ka m chọpụtara gị otu amaokwu n'akwụkwọ Aịzaya isi 28 amaokwu 20. Ihe dị mma, ha dị mma mana ha dịcha mma n'ezie. Chaghị n'ime n'ezie. Ha na-enye aka mana ha na-enyecha aka n'ezie. Ndị ezi omume mana ha abụghị ndị ezi omume n'ezie. N'akwụkwọ Aịzaya isi 28 amaokwu 20. Nnụnụ a na-eferute ebe dị nso karịa dịka nwoke nwere ike isetịpụ aka ya. Nnụnụ niile n'ime mmụọ ke mmadụ nwere ike inweta, mee ya ka ọ dị mkpụmkpụ, na mmadụ ga-esi otu agbatị onwe ya n'akwa ndina, na-eme ka ọ dịtụ nke nta karịa dịka o nwere ike ịchịkọta onwe ya n'ime ya. Ezi ọlụ niile, ezi omume anyị niile, na nyechasị onwe anyị na ikpere Chineke anyị n'ime nke a na nke ọzọ, dịka onye nwe anyị na-ele ihe ndị a niile anya, ya elee ya dịka ihe akwa ndina nke dị ntakịrị, nke na-enweghị ike ivurucha gị. Ya elee ya dịka akwa nke anyị ji na-ekpuchi onwe anyị, nke na-apụghị ikpuchite anyị nke ọma, nke mmadụ na-enweghị ike iji kpuchite onwe ya. N'ezie, onye nwe anyị na-ele mmadụ niile anya dịka ndị na-etozughị na maka ndụ ebighị ebi, ndị na-asị adị m mma, abụ m onye ezi omume. Ha na-eche nke a n'obi ha, ha na-echepụta ya nke ọma nye onwe ha. Akwụkwọ Jems isi 2 amaokwu nke 10,
akwụkwọ James isi 2 n'amaokwu nke 10 ka ha rabụ onye ọla nke ga-edebe iwu a niile, ya wee daa n'otu n'ime ha, ya wee daa n'otu n'ime ha. Onye a dowere iwu niile, emesịa ya wee daa n'otu. Onye a wee onye ikpe mara n'ime ha niile. Lee ka ngwa gị ọkpụrụkpụ eziokwu ga-enyere gị aka n'ozi ọma anyị nụrụ. Nke mbụ, ewepụga nzọpụta onweghị onye toruru alaeze Chineke. Nke abụọ, n'ime Kraịst anyị etozuola oke. Nke atọ, ezi omume nke onwe apụghị ime ka ị nweta oke na alaeze Chineke. A wee pụta otu nwoke n'ebe ahụ n'ụbọchị gara aga. Ha wee kpọrọ nwoke a, ha wee sị ya, izoro ori. Ya si n'ezie na ị maara, ana m aṅụ mmanya, ana m aṅụ anwụrụ, ana m akwa iko ndị lụrụ di na nwunye, adị m alụ ọgụ. Naanị ihe m mere wee izu ohi. Apụghị ime ka o nwere onwe ya, n'ihi na o dowela iwu niile, ya wee daa n'otu. Mmadụ ezutere ya site n'aka onye ọzọ, si abịa n'ebe a. Nwunye m kwupụtara m na gịnị ya kwara iko, biko gwa m eziokwu. Ka agwala naanị ihe m meworo, mana ị maara, abụ m nke a bụrụ nke ọzọ, bụrụkwa ihe niile, ihe ebe niile. Ya sị na ana m eme ndị ka naanị otu ihe ka m na-emewa akwamiko ahụ. Ọ bụ onye ikpe mara. Nwoke a ga-asị ya, obi dị m ụtọ na naanị ihe ị na-eme wụ naanị na ịkwara iko gị na nwunye ya. Onye a bụ onye ikpe mara n'ihe niile mgbe ị na-ele anya na ndụ gị. Ọ bụrụ na ị ga-adabere n'ịdị mma na abụ m onye ezi omume, abụ m nke a bụrụ nke ọzọ, ị ga-agafe n'ule a, ule a nke ga-eduba gị n'eluigwe. Ị chọrọ Kraịst onye nzọpụta gị, ị chọrọ Kraịst onye na-anọchite anya gị, ị chọrọ Kraịst onye ga-arọpụtara gị ihe niile na-efu na ndụ gị. Ndị ikom ndị dị mma, ndị na-adịcha mma n'ezie, ele anyị dị mma mana ịdịcha mma n'ezie. O nwere ike ịbụ onye ezi omume, ịbụcha onye ezi omume n'ezie. O nwere ike ichere na ịdị ihe na-eme dị mma mana ịdịchaghị mma n'ezie. Onye nwe anyị na-achọ ịtụgharị ihe niile na ndụ gị. Ihe ahụ nke na-efu efu na ndụ gị, onye nwe anyị ga-ewepụta ya mgbe ị tụgharịrị, mgbe ị chegharịrị, ga-ewe were ndụ gị nyefee n'aka onye nwe anyị Jizọs. Ya sị, amaara m na ịdịcha mma, ijikere maka eluigwe, jikebe maka ndụ ebighị ebi, mana aga m agbanwe ndụ gị, aga m enwogharị ndụ gị. Bụrụ na onye ọla nọ n'ime Kraịst, ọ bụ onye ekere ọhụụ a. Ihe ochie niile agasiwo, lee ha aghọwo ihe ọhụụ. Ọ ga-eme gị ka ị dị ọhụụ, ọ ga-enye gị ndụ ọhụụ, mgbanwe ọhụụ, mwogo ọhụụ na ndụ gị n'aha Jizọs. Amen. Ihe niile agbanweela bụrụ ihe ọhụrụ ma ọ bụrụ na ị zara ọkpụkpọ oku nzọpụta Chineke na-akpọ gị. Dịka ịma, Chineke na-achọ iwepụ ndị dọgbu onwe n'ọlụ nke na-abaghị uru, ịdọgbu onwe n'ọlụ nke na-enweghị ihe ọ ga-abara gị. Ọ bụ eziokwu, Ebuka. Ọ bụrụ na ọ na-amasị gị ịbata n'ezumike nke Kraịst, ọ dị ihe atọ nke ị na-aghaghị ime. Nke mbụ, ị ga-anabata kwere na ị chọsiri onye nzọpụta ike. Nke abụọ, ị ga-ekwupụta mmehie gị wee were obi gị nyefee ya. Nke atọ, ị ga-ekwenyere n'onye nwe Jizọs Kraịst wee nabata ozi omume a, wee nabata nzọpụta nke ọ na-enye gị. Ya mere, ọ bụrụ na ị mewe ihe atọ a, biko ana m esonyere gị n'ekpere. Ya mere ka anyị kpee ekpere ugbu a. Nna anyị na-ekele gị, anyị na-aja gị mma, anyị na-ebuli aha gị elu maka mmadụ niile nke kpebiworo ịnabata gị dịka onye nwe anyị na onye nzọpụta ha. Onye nwe anyị, ana m ekpe na-arịọ na ị ga-enye ha, mee ka ha ghọta ezi omume a, ghọta nzọpụta nke anyị na-ekwu okwu ya. Ana m ekpe na ha ga-esi n'ajọ omume ha wee pụta, wee sonyere gị n'ụbọchị niile nke ndụ ha.
ya mere enyi m, ọ bụrụ na ị sonyere anyị n'ekpere a, ejisiri m aka ike na ịnabatawo Jizọs Kraịst. Jizọs Kraịst anabatawokwe gị n'alaeze nke Chineke. Ọ bụrụ na ị zara ọkpụkpọ oku a Chineke kpọrọ site na nzọpụta, ana m achọ ịgwa gị na ị mere ọfụma, imeela nke ọma. Chineke nọnyere gị. Daalụ na ihe nke a ị kwenyere n'ime ya. Biko ịchọ ka okpukpe gị sie ike, ịchọ iwe onye ekwensu na-agaghị anapụ ihe ukwu nke ị natara n'aka Chineke, biko sonye ụlọ nzukọ ọbụla ga-agba gị isiokwu ahụ ga-eduga gị na alaeze Chineke, nke ga-eme ka okwukwe gị sie ike, ka ị ghara ịbụ onye ekwensu ga-abịa dọpụ gị na ihe ukwu nke ị natara n'aka Chineke. Biko sonyere anyị n'ọgbakọ nzirịta ozi nke www.dclm.org/connect. Biko dị njikere isonyere anyị mgbe ọbụla anyị na-etinye ọbụlarị ihe nke Chineke na-eme site n'aka nna ya ukwu Kumuyi. Ọ dị mma, enwere m owuwe anya na-agọzi ori gị dịka anyị si lee GCK anyị na Pastor Kumuyi, dịka anyị nọ ebe a ugbu a na Bori, Rivers State. Ihe dị ebube ga-eme. Jehova ejikerewo izute ndị ya. Ile anya ihe na-adịwo na njikere, ndị mmadụ n'ebe a na-eche ka onye nwe anyị zute ha. Ihe na-apụ nke mezuoro gị onwe gị na-ele m anya. Ama m na ị ga-esonyere anyị. Jee na dịpala ọbụla ọbụla ka nọ gị nso ka ị wee sonyere ma ọ bụ n'akara ozi nke ezusoro gị, soro ka izite wee nata ihe ọma nke Chineke ji nwe oru ya Pastor WF Kumuyi na-eme. Ama m na ama ahụ gị ebe ahụ dịka onye nwa ga-agọzi gị n'aha Jizọs.